Igbo Igbo ekele m unu, ndeewo unu. Aha m bụ Chinwe Ebili. Anyị na-anabata unu n'ụbọchị taa na chi ndị Igbo. Ọ ga-adịrị unu mma, dịkwa ezinụlọ unu mma. Ewu unu le anya na-enye n'ome n'obodo n'ụbọchị taa, onye na-eme m akwa. Lelu mmanụ na anyị na-ego ọnụ ala otu a si bụ mmanụ bugo ya elu. Nya na-eme ndị mmadụ na-ewu iju dị iche iche. Obi na-ewu ha, ị na-ele ha gị na-ajụ mmadụ ọnwụ eme ihe mere, mana ọnwụ maka ihe na-eme n'obodo, ihe niile na-adị oke ọnụ. Emedụ ebe ị ga-eji nke ndị bekee na-akpọ 10 naira gota nwunye, ihe niile elu elu. Chineke na nyere ya aka, nyere ya aka ka mmadụ anyị nwụchu anwụchu. Mana tupu anyị na-ekwu okwu nọ n'ime ya, ka m nabata ọbịa mine ga-abụ atinye ọnụ n'okwu a n'ụbọchị taa. Igbo ndewo. Nneọma, nnọọ na chi ndị Igbo. Ọ ga-adịrị gị mma na anyị na-akpọ gị na-aza anyị. Chineke gọzie gị. Biko ji ọnụ gị kọwa onye Igbo. Igbo mma mmadụ, Igbo m ji eme ọnụ, Igbo m ji aga mba, Igbo m ji na-agatere mma mmadụ. Aha m bụkwa Nwaada Chisom Alozie, nke gbakwara unu na ihe onyonyo nke ọzọ na o si gịnị n'Abia steeti. Ọ bụkwa ihe obi ụtọ ịhụkwunu n'ụbọchị kere taa, ma ama m na ọ na-ejikerele ime gịnị ịnụrụkwa ihe anyị mere n'ụbọchị kere taa. Ọ dị mma. Ndewo nne. Biko unu m ozi unu chọrọ izitere anyị, unu chọkwara ka ihe unu aka na-agbasa ozi unu na-akpọ anyị n'ekwentị anyị, na-ezitekwara ozi na nta akụkọ anyị niile, mana YouTube, mana webụsaịtị anyị, mana Facebook, mana Instagram. Unu na-akpọ anyị na-azụ unu maka unu bụ ndị ọma na-eje mba. Ọ ga-adị unu mma. Nne, ndị bekee na-akpọ ya depression, ndị Igbo na-akpọ ya iru uju. Ịmana na ebe na ala Igbo emodi ihe ị ga-akpọ gị na-ele na eji aghasị iru uju, maka ile ya oyiwi mgbe mmadụ na-amụ, ikwe mgbe mmadụ na-adịkwa depressed. Ị ga-amụ so many things now. Ile ya ka ozi iche akpọrọ anyị nye depression n'Igbo, ka ndị na-ege gị taa ghọtakwa ihe depression maka onye na-eme n'ụbọchị taa ebe niile. Dịka aha ya bụ, dịka otu si kpọọ ya iri uju. Gịnị na-eme ka mmadụ eri uju? Ọ bụ mgbe mmadụ si o nwezikwaghị interest n'ime activities, ihe ndị ọ kwesịrị ime ọ chọghị ime ya, ya nọrọ ozu ofu ebe mewe gịnị iri uju, ọ siwe ngụgụ ya bụ iri uju. Nọ na-eche sọsọ echiche, na-eche echiche niile ọ na-echewu, ilechakwa anya ụfọdụkwa ọwọtụrụ ya, ụfọdụ ọwọtụghị ya. Mana ị gaghị ikwu maka ọrịa dị n'ụwa ma gịnị jiri aka gị gbuo onwe gị. Maka depression na-egbu iwu oke uju a na-egbu ndị mmadụ dị iche iche. Ndị mmadụ mee tupu ị na-ege ntị asị onye anwụ ọnụ. Mana ihe na-eme n'oge ugbu a n'obodo anyị Naijiria, n'ụwa niile, ọ kara iru uju. Ọkwa eziokwu? O dipendịrị otu isi were ya, maka na otu ọbụla ihe si dị ọgụwa wenye gasị ga-agwa onwe eziokwu, ga-agwa onwe gị eziokwu na ihe niile ndị ihe ọbụla na-emepe n'ụlọ nwere time, ihe niile nwere oge. Ị gaghị ekwe ka ihe mee gị gaa nọrọ dị ọgwụgwọ dị ile eri uju, irite uju gị gbakwa onwe gị oge iri uju ozugbola na ka ị nwezi tetikwana the other part of life. Maka na agaghị ikwu maka mgbagbu mee gịnị hapụ ịga ọgụ, a ga na-aga ọgụ steeti. Eziokwu nne, ndewo. Nne gwagodo anyị iru uju a na-ewe depression, ụzọ ole a na-enwe ya. Maka ndị ifo iru uju a na-echi na mebi onye ha lụọ owu dị n'aka ha okenye, ma nne ha na-ekwu nwoke igwu, ma nna ha na-akpakpọ ha iyi, ma ọ wee ji ihe ego, ma ọ bụ ndị ibe ha ahapụgawe ha gaa ụwa niile ha makara ọgụ ebe ha nọ. Elu ụdị nke anyị ebe anyị ga-ebido ebido. Ndewo ụmụnne m, o nwere ihe dị iche, ọtụtụ ihe dị iche iche na-eme gịnị akpata iru uju. Ihe dị iche iche na-akpata iru uju.
dị na ngalaba dị iche iche. ngalaba dị iche iche. Nke mbụ bụ gịnị nke a na-akpọ gịnị abuse. Abuse a nwekwara ngalaba dị iche iche. Ihe ndị bekee na-akpọ physical abuse, enwere emotional abuse, enwere sexual abuse, enwere Emotional. akpọla m emotional, enwere physical, verbal ka wụ like physical abuse, verbal na physical abuse nọkọta. So enwekwa abịakwa na ihe ebe ndị ọzọ, enwere age. M ga-akọwakwa ihe ndị a, m ga-akọwa ya. Then abịabịa enwekwara ọtụtụ ọgwụ mmadụ na-aṅụ. Ụfọdụ ọgwụ nke mgbe iji ime, mgbe mmadụ dị ime, ọkwa na-enwekwa ụdị. O nwere ụfọdụ ọgwụ na-akọ ọsọkwa depression. Ya bụ na ọ dị mma na ihe dị oke mkpa na ị na-aṅụ ọgwụ ọbụla isi ike ka ị mara after effect of the drug, ka ị mara ma ihe ahụ gị ga-eme gị ebuli. Enwekwara ka a na-akpọ genetic depression. Ya bụ oburugbute ụwa ndị ezinụlọ ahụ bụ ya pụta ụwa, mana nke a nwekwara ike imebisipụ ya larụ gị n'otu aka ọ dị ka ọ ga-ebido n'ụmụbidi, nwere ike break that gene. Then enwekwa ka a na-akpọ gender depression. Ya bụ ihe ịma atụ bụ na ị nwetara ọrụ asị gị na ọwụ ugbu a na ọwụ nwaanyị ka a chọrọ, lụọ nwoke ka a chọrọ ka ọ rụọ dị ọrụ, mana ị ma na agụwa awụ nwaanyị na ị ga-arụ ihe a, ọ ga-eme gị ga-abagharị uju. Then ka anyị kwuo ihe gbasara abuse. Onye ọbụla kwesịrị ịma ihe ọ na-agwa ndị mmadụ, maka na ọ nwere ndị na-eme na ha na-ekwu enweghị gịnị break. Gị ma gị datara ihe okwu ọnụ ị gwara mmadụ agaala tinye onye ahụ na gịnị iri uju. Then enwere nke a na-akpọ sexual abuse. Sexual abuse nke a na-etikapụ ndị mmadụ etikapụ n'ụwa na amaghị m ụwa mbụ nwere ike ọ dịtụ na soshal midia emepele anya anyị amala ihe ndị a mere gịnị dị too much. So onye ọbụla mara otu ọ ga-esi na-aha ndụlụ ndị mmadụ. Ma emotional abuse, o nwere nke ihe ị ga-agwa mmadụ, otu ị ga-eji tritie onye ahụ wụdị gị na ị gwara agwa akparamagwa ị ga-akpasị onye ahụ ya kpọsọrọ ya gịnị emotional abuse. Biko ka anyị jiri nwayọọ mara na ndị mmadụ na-aga through different stages of uju, ka anyị mara otu anyị ga-esi mee gịnị nyere ndị ọzọ aka. Igbo bụ Igbo, unu anụla ihe nwanne m nwaanyị na-ekwu. Ọ sị ma otishi akpachiri ndị mmadụ agwa, ma otishi agwakwana ha okwu ọnụ, ma otishi eme ụmụaka ntakịrị edemere gị sị nlekwa, mata otishi ejikwanụ agwa gị mee ndị mmadụ ahụ gị anabata gị. Maka ime ụdị agwa ị ga-akpasiri ndị mmadụ, ọ dị ya ka ha tatara mma sogbuo onwe ha ma ha wee egbe ha gbagbuo gị. Maka anyị ugbu a ihe niile dị ọnụ, ihe niile agbakasị. Biko nụ jirinụ nwayọọ na-eme mmadụ ibu unu. Ị ga-eme mmadụ ihe ọ ga-awụ o mee gị obi dị gị mma, imekwe na onye ọzọ obi dị onye mma. Cheta na Chineke nna na onye ọbụla na-eme cheta Chukwu. Biko nụ enwere ebu na-aga ka anyị gaa n'obere ezumike, anyị bata ka anyị bido ebe anyị kwesịrị. Ọ ga-adịrị n'ụmụ Igbo bụ Igbo, ekele m unu, ndeewo nụ, ọ ga-adịrị unu mma. Nne anyị kpụ n'ọnụ ikwu gbasara ihe na-eme ndị mmadụ ji egbu ndị ụfọ na-ewu muju adịkwa ha baa n'ime ala. Gị na-akọwaji ihe na-akpata ya. Ọtụtụ ihe na-akọ ọsụ iru uju a, dịka ụfọdụ ndị, kedu otu eji si akọ ọsị? Ụfọdụ ndị gasị na akago ha akala m leenụ onye nke a nwere nka, onye nke enwe nka, onye nke enwe nka. At this my age enwetabeghị ihe dị ụta, akpatabeghị m ego, emebeghị m nka. Before ha tupu ha na-amara otibela ha n'ime iru uju, alụbeghị iru uju ahụ ụdịrịka ka ahụ na-enye nsogbu. Onye ọbụla nwere oge, onye ọbụla nwere gịnị oge ya, mgbe ọbụla oge eji mee gịnị bilie. Akwa nsị ndị Igbo si that mgbe ọbụla mmadụ tetara gịnị ụtụtụ ya, mgbe ọbụla ị tetara gịnị ụtụtụ gị, nye gị ime n'ụgwọ plan onwe gị, hazie onwe gị ahazie otu ị ga-esi mee gịnị nweta ihe ọbụla ị chọrọ
maka na gịnị eluigwe dịsara maka onye ukwu na gịnị onye nta. Ịsa afọ ekwe ihe ọzọ. Ihe ọzọkwa na-aka ọzọkwa depression ewu ụfọdụ ndị bi taa mmadụ gwara gị ụka o nwere ike ihe ahụ ọ gwara gị omenike ya ọ na-adị mmiri ọkwa gị ga-ajụ onye ahụ lekwa ihe ikwu lekwa otu m si ghọta ya biko ọ bụ ihe emere ọ dịkwa mma ma ị jụọ karịa gị wee nọ na-echegbu onwe gị emechazie gị bịazie ụbọchị onye ahụ a ga-ekwu okwu adaba ekwute isiokwu ahụ onye ahụ asị gị mba okwu otu a gosi mgbe ahụ nọ n'ahụ iri uju ahụ makwana iri uju na-ewepụ ihe n'ahụ anyị iri uju adịghị ihe ọbụla ọ na-eme ka anyị kaa nka n'ike and ọ na-eme anyị ọ na-emekwa ọ na-aka ọsọkwa gịnị ọnwụ ike ọnwụ mberede ọ dịghị mma anyị ga-achọ ihe anyị ga-eji mee ka anyị nwee obi gịnị sara owu ihe niile aghọtahie ya ma wee echewe ya in another perspective. Ọ dị mma ịma na iru uju a na-ekwu ọsọ na oke ka ọ nọ ọnọkwa na ụmụaka na-aga akwụkwọ ọbụlakwa na ka achọrọ m gị kọwaa ndị niile ya na-eme. Iru uju a nọkwa na ụmụaka bọtụ mgbe mbụ ọ na-emekarị gịnị ndị okenye ndị okenye dịka ị na-eme akwụkwọ dịka mbụ ọ na-emekarị ndị okenye dịka ị na-agbalite na gịnị eji n'afọ gị ya na ọ na-emekarị ndị okenye mana ugbu a uwe chenjile ọ na-emekwa gịnị ụmụaka mana ihe na-akọ ọsụ iri uju a bụ nke a na-akpọ physical abuse or bully. Achọrọ m ịkpọ bullying in the school. Ọ bụ otu ị ga-echi gwa nwatakịrị ihe ya laa ọ ga-agwa nne na nna ya agachiwe echiche ha nwa a kpọrọ m sị m na m nwere isi ukwu makwana nwa a sị na anya m dị ka anya m nke ya ga-aga chewe ya mgbe ọ bịa chewe ya ọ ga-ebutere ya iru uju. Ọtụtụ ụmụaka maara ihe ụfọdụ ụmụaka chọrọ ka ha azọpụta ha ga-agakwunela na mọmi onye akpọrọ m ihe dị ụta nne ehe pụọ ya ma o nyere ya aka ma ọkwa na ha bịa jiri ihe nne na nna ha nwere na-abịa eji ya emesara ụmụaka ndị ọzọ trọbụl. My daddy drives this type of car, my mommy drives this type of car, your mommy drives this type of car or something like that. That bụ ihe ime gịnị ịmụ aka. Achere m na ụmụaka ụlọ akwụkwọ kwesịrị ị na-eji akwụkwọ maọbụ ihe ha maara maọbụ amamihe jiri ya na-ama aka na-awụghị iji ihe na-enweghị isi n'ọdụ eme gịnị ama aka. Ihe ndị a bụ ihe na-akọ ọsụ depression na gịnị na ụlọ akwụkwọ. Ụmụ akwụkwọ nne na nna dịchi ike mee ka anyị ga-abịa n'ụmụ ndụmọdụ ahụ n'ụlọ akwụkwọ iwugwe nke na-eme ụmụazị na-eruka uju mana ndị di na nwaanyị na-ewukwe n'uju ile nke na-akpata ụdị ihe dị otu ahụ ga-anọ ime a ga-anọ eme ntike ga-anọ mgbe ọ na-ehu di na nwaanyị a ihe ọchị anaghị anụ anyị mgbe ọ na sọsọ iwe ile nke ga-emedi di na nwaanyị a na-ahụ otu a na uche m ntakịrị uche m ịmana mgbe nwoke lụrụ nwaanyị ya wụ na nwaanyị ahụ dị gịnị physically, naturally and spiritual what embodied. Nwaanyị mara mma nkwukwu ọ ga-achọ otu ọ ga-esi mee gịnị na-eme gịnị na-ekwutu ya ala na-atọkụ ya dam ka ume ikele ma ọ gị na-efili gịnị inferior. Ịma mgbe nwaanyị pụtara otu a na-akpa nganga na everything nwoke na-achọ ka ọ bụrụ naanị ya na-ahụ ihe ndị ahụ cha ihe na-esochi ya yata mgbe nwoke na-elele anya ya sị ụbọchị sometimes ọkwanye okwu o lele nwunye ya hụ na nwunye ya mara mma ụjọ na-atụ ya insecurity na-esokwa na ihe ndị ya na-atụ ya nwaanyị a bụ na o nwere ike another person abịa kpọrọ ya or something like that. So yopede ya na-ekwuziri okwu ọjọọ ya na-eme the woman na-eme maka na maka nwunye ya amaghị ihe mere na o ji gịnị na-agwa ya ihe ndị ahụ. You understand? Maka na a sị na gịnị obi bụ gịnị akpa onye ọbụla mee gịnị ya nke ya maka na nwunye ya mara ihe ndị ahụ o nwere ike iru uju ahụ ọ gaghị eme ahịa na ebe nwoke nọ nwaanyị nọrọkwa ụta abasị di m onye ma ji ego onye ma
ụmụ nwaanyị ole na-alụ ya na plus ya nwa. Ihe ndị ahụ awụghị ihe kwesịrị ị na-eme gịnị enye anyị nsogbu. Ihe kwesịrị na-enye parents nsogbu bụ otu a ga-eji metekwuo ụmụnne ma ọ kpamazie ezigbo akụ nke a ga-eji mee gịnị zụọ ụmụaka. Ọ dị mma ịgbaba Igbo dịkwa ọ dị ka asị na akwụsị na-akwụsị maka ihe iru uju a na-eme mwute n'obi. Ị ga-ebe niile ndị mmadụ na-ebuzi uju gị na-azị onye nwụrụ gị na-eme ọnwe oke echiche ameme nka biko enwere ebe unu na-aga ka anyị gaa na nweta obere mmiri anyị lọghachi ịmata na anyị na-akwado njedebe. Igbo anyị ka nọkwa na chi ndị Igbo, Chineke ndị Igbo, Chineke ụwa niile ọ ga-agaziwe nneọma mana ị na-agashiri anyị ihe na-eme eji ndị mmadụ ji eru uju ha ji adị depressed ọfọ ofu ma abụọ ị na-akpọbe ha n'ụwa kpọdo n'aka ị na nke ahụ bụ nke ọzọ. Ihe ọzọ na-akọsịkwa iri uju abụ unhealthy habits. Why did I mention them? Ka ihe mere ji kpọọ unhealthy habits mgbe ị ga-anọ taa gị nọ na-ele ịbịa ga-emepe social media ga-emepe like Facebook ga na-ele ndị mmadụ ga-ahụ onye zuru moto ma onye yi efe oke oyi ga na-achọ ka edere otu ahụ ọ bụla gị by magic. Another one bụ iriri nri dị ihu nke a ga-eri ihu nke a ga-eri ihu nke a ga-eri ya nye ndị ile ekwesịghị iri ga na-eri ya. By the time you know it gị dịzie out of proportion. Ndị mmadụ bịazi ha gasị otu anyị ịdịkwa na olekwanụ mgbe o bidoro. By the time you know it ga-ebido chewe echiche ihe ha gwara gị. So ka ijisi ike kwụsịtụ ihe ndị ahụ nye gị anya ndị mmadụ na-eru uju oge ọwụ na nne ọ dị mma. Chineke gọzie gị ọ ga-adịrị gị mma. Biko ọ machọ ka ihe ndị na-ele gị n'ụbọchị taa ndụmọdụ ofu ma ọ abụọ ha ga-ejide n'aka na onye ha mụtara na chi ndị Igbo. Ndewo. Depression wụkwanụ iri uju a wụkwanụ ụfọdụ mgbe majority of them we caused it by ourselves. Ọ anyị nwa na-eji aka anyị tinye onwe anyị ebe ahụ maka na ịmara onwe gị ga-eme gịnị ga-eme ihe ị ga na-eme obi na-eme gịnị na-atọ ụtọ. Ihe ndị anyị kwesịrị na-eme ka anyị pụta gị n'iri uju dịka anyị si na iri uju wo iche ọzụmụ onwe gị ịdịzikwa gị interested n'ime ihe ndị ị na-eme obi na-atọ ụtọ. Ị ga-ebido first ị ga na-eme exercise. Ị ga na-astọpụta ịnọtụrụ nke onwe gị ịbịa nọtụrụ with people. Ọ bụkwa gị nọ wit ndị ọjọọ ọ kwadebekwa gị anọkwa wit ndị na-eme gịnị na-akpa gị obi ọma ma ndị na-enye gị ezigbo ndụmọdụ ma ndị nwekwara ike ịjụ ajụjụ ha zaa gị gwa gị otu ị ga-esi mee one or two things eme gịnị ya gajiri gị. Ihe nke abụọ biko ka anyị kwụsị na gịnị ịsọmpi ya bụ ihe a na-akpọ gịnị competition. Onye ọbụla nwere bịa n'ụwa lekwa na aka onye ọbụla nwere gịnị akara aka nke ya gịnị iche n'iche. Ile aka m dịka m si gbuo unu abụ m ejima identical twins but ọ nwere n'ihe dị iche na akara aka onye ọbụla nwere gịnị oge nke ya. Ndị Igbo na-asịkwa mgbe ọbụla iji teta gịnị ụtụtụ gị abịakwala bịa kwuwe mmemme competition ihu onye agasị achọrọ m ịdị ụta. Ọ bụrụ na ị chọrọ ịdị otu ahụ ụnyaahụ chọọ ụzọ ị ga-eji mee gịnị ha jụọ onwe gị ka ịdị karịa ka ụnyaahụ. Ndị eluigwe sara mbara bụ anyị niile then ka anyị mee gịnị ka anyị nwee obi sara lebe mmadụ ibe anyị nọ ka anyị hapụ ị na-akpọ mmadụ kwuo okwu abịazie bịa take ya to another level or you start thinking another thing. Ka anyị nwee gịnị obi gịnị sara ya bụ gịnị your heart. Ọ dị mma nneọma mgbadapụ aka Igbo nwanne m nwaanyị mepere ọnụ kwuo nke eziokwu m chọrọ ka o kwuo maka kwunye obi sawasawa ihe mmechiri ihe niile okwu niile o kwuru. Gbalịanụ ka iwepụga obi ọjọọ obi ọnụma na ndụ gị. Ị gaa n'ebe ndị mmadụ ga-anabata gị ji nwayọ gị buo agba gị kụsa ya gawa nke gị ga ebe anabata gị ga ebe ọ ga-ahụ ịbata asụ gị nnọọ na-agwa gị ihe na-enye gị obiọma. Aga n'ebe mmadụ na-eme gị na-ewe iwe ndị ọna na-ahụ gị na-akọ gị ọnụ na-echeta gị ụwa gị gbaa ọsọ ebe ha nọ. Ọkwa eziokwu nwanne gbaa ọsọ gawa ndị hụ Chineke n'anya maka onye ọbụla hụ Chukwu n'anya ga-ahụ gị n'anya.
gbawa ndị na-anabata gị ọsọ, ndị ga-awa ahụ gị a na-echeta gị ihe ọjọọ mee na ndụ gị, gbaa ha ọsọ maka ị ga-agba ha ọsọ. Otu a ka depression na-esi ebido, gị na-echeta ọsọ ihe ọjọọ. Biko nụ, anyị abịala na njedebe na chi ndị Igbo n'ụbọchị taa. Unu ga-echere anyị n'ụbọchị izu ụka ọzọ na-abịa n'ihu ka anyị wetakwa unu isiokwu ọzọ ga-awụ kpọkpọ. Ọ ga-adịrị unu mma, dịkwa ezinụlọ unu mma. Biko nụ, nọnye na anyị oge niile na Facebook, na Instagram, na WhatsApp, ma na Twitter, ma na YouTube. Biko nụ, na-ele na anyị, na-akpọkọ na anyị ka anyị bịa na-eme unu ihe dị iche iche ga na-enye unu obiọma. Ọ ga-adịrị unu mma ruo mgbe ebighị ebi. Ka emegiri n'ụbọchị taa, ka emesịa nụ.